We are on. Chief Imo, we are down We again. have arrived. We've arrived. I have to go down. Kedu ọrụ onye ọ bụ nke Chief Imo? Gotago? Eh? Ana m ya. We are going to make you laugh. Yes, o. You are going to be happy. Just watch out. Wait for us. From now till evening, ị ga-anọ. A ga-anọ dị eme. Wow, we are here today in Imo State, Umuaka to be precisely. We are here in Chief Imo Production. As you can see, we are making it live and direct. We are trying to make things work out, shooting a movie in Imo State. That is the director, that is the DOPs, that is Chief Imo himself, Chief Imo Production. I want you guys to sit and watch this beautiful movie coming from the suitable of Chief Imo Production, titled Otakara. I want you guys to sit and watch how this movie is going on, how we are making it. This is the day one of the movie, Otakara. So guys, I want you guys to follow him up. Go to his Instagram, Facebook, follow him. Go to his YouTube, Chief Imo Comedy. I want you guys to subscribe. Click on the notification button, ring the bell, bangam, and you subscribe. Thank you guys. I want you to sit and watch this wonderful movie. O si masị ndị a ha mere anyị ọjọọ taa. Chineke, anyị na-asị ka isikwo taa mere ha ọjị n'ụdị ọbụla n'aha Jizọs. Ekpere na anyị niile gbakọrọ ebe a n'ụbọchị taa ọjị n'aha Jizọs. Baby boy, how are you? We are doing it. Kedu ụzọ? Kedu ụzọ? Ama gị ka ị tarakwana. Ataga m gụgụrụ asịasa. Wee sie n'ike mkpesi m obi ike. I think Hey, yes, this one is coming your way. Get ready for this bomb. This is Doings. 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 2023. In Otakra doings. When others are saying it's going down, we will be complaining that it's going up. Because we'll keep on going up, higher, higher. Yes, we'll keep on going higher, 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 higher. Jesus, higher, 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 Jesus, higher. Lower, lower, lower. Lower, Satan, lower. Lower, lower, lower. Lower, lower, Satan, lower. Higher, higher, higher. Higher, Jesus, higher. Higher, higher, higher. Higher, higher, Jesus, higher. Lower, lower, lower. Lower, Satan, lower. Lower, lower, lower. Lower, lower, Satan, lower. Ewo! All the right. Ndị agadi bịara Yeah, akwụkwọ. the kind of here. Otakara is loading. Otakara. Mama G is here. Live on the red. I full ground. One love, one love. Just hang on. Wait and see the next level. Otakara. I know. Otakara loading. Otakara. Otakara loading. Otakara loading. Otangodongo. Ịchakachakwa akara gị na chi gị. Taa akara ka ị mara ije. Ị ga-ata akara, ị ga-ata akpụ, ị ga-ata akara, ị ga-ata ozu onwe m ya bụ akara ka anyị tajere ugbula aka. So onye ọbụla jikere ugbula aka, anyị ga-ata akara gị ma hụ na ya na-ata akara ya na-ata akara. Ready? Ọ bụ. Ọmba ha chịga everybody chịga ọchị, no vex, I need to say. To the height, I beg. Height now. Bẹ́ẹ̀ ni, ooo, ọ ga-eme m rice atụ ma bike ihe. Ndị m niile na-apị m aka ka egusi. Iwu onye? Iwu Queen Eliza. Ịdị ready kwa. Onye ọbụla mara asọ chịrị ntị maka ọ ka mụ na gị na-akwụsị okwu ikpeazụ ahụ. Onye ka gị nọ? Ebee ka ofe agaji? Ya. Nke ọ na-akpọpụzi unu, biko chọrọ na mụ ga-akwụ n'ihu. Ịkwakwana mụ n'ọhịa ilu ka iyi. Mock her, I mean, mock him. Either you do your wo or you do nto. Because as na they come, instead they come. Yeah, let's go. Ready? Rolling. Quiet. Ginger, ginger, and slate. Scene 39. Action. The day of joy, the day is right and fair. A happy day of joy. The day is right, Let's go. right and Let's go. I got it. Back view now. Let's go. Back view. Back view. Let's go. Everybody, back me now. Back view. Iya, kwe gara aga gwụrụ ọsị. Ready? Ego ha mpagbe ló dala ló. Àwọn ọmọ ihe ahụ a na-akụkọ n'ihu. Eziokwu. Roll it. Ready? Roll it. Okay now. Down. Akwụkwọ na-asọ ụsọ, ọ na-ararụ na mmụta, onye nwere ntakwuru, ọ ga-amụta akwụkwọ, ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, ọ bụrụ na nne gị na nna gị. Is there anything wrong na mụ bịa ka m kpọọ nwatakịrị ibe m mụ na ya yi eje akwụkwọ? Classmate m for that matter. Ọnwa ife dị wrong? Biko ba anụ na gbalụ mba bụ nwa ka anyị muvue. Ifele gịnị? Ya megbukwa gị nwa. Ebiri nwa gị. Si m n'ihu pụọ biko. Ihe na-adị eme gị. Ebiri nwa gị ka ị na-akụ. Ka m ga-enwe maka gị na ya so ga. Because na m bịa be gị ka iji kpalịbazịa m. Ilozego na ife ji m nkịta nwa bụ uniform a. If I remove this uniform, I will deal with you. Ilozo na onye ala ka m bụ. Biko, biko, biko. Stop coming here. Elisa, si ebe a pụọ. Asị m gị si ebe a pụọ karịa na Atụli aka n'ihu. Ala be anyị ga-anụ na yo. Atụli aka n'ihu. Si nga pụọ, pụọra m n'ụlọ m. Papa ụwa, anyị agaghị apụ. Ọsọgodo gị nọgide ka nkịta gburu echi. Ọ ga na-abịa n'ihu ma na-eso gị. Aga m na-eso gị. Aga m na-eso gị. Ma m n'ụzọ dị warawara, aga m na-eso gị. Eliza, sogide gị garuo be nna gị. Aga m na-eso gị. Ị bịa na nke a, 2 times 3. Ya nye gị 6. Nwa ka ewu. Ihe ndị alaiki kụziri gị na ụbụrụ gị dị ị na-amụta ọsịsọ. Ọ bụrụ ndị nke ọzọ ụbụrụ ha akpụchichaa na ị ga-etigide mkpụ kpa na-ele gị ka isi eji. E nwere onye nke ọbịala ahụ ya fido. Ka efila aghọta anyị ụdị abụọ bịa dị. Mma kwuo onye ekpebie Chineke edekwere na ya sị na mụnwa ga-awụ Chikobi. But this present time, ugbu a ụmụ nwa Chikobi. Oruru ịza Chikobi, oruru ịza Chikobi, oruru oruru ịza Chikobi. Then, abịa na geometry, geometry mathematical language. Simultaneous equation. Okay. Quiet, please. X equals to 5. Yeah, na algebra. Ego dị rapụ n'ọnụ m aka nụrụ rapụ n'ọnụ. Aga m What is it? Ichi melụmarụ unu ga-eburu m nwa. Ị ga-emerụ ya ahụ. Cheba m. Ajọ nwa. Chelu isi unu. Yes. Okay. Let's go.